troops of Operation Udoka targeted criminal elements of the proscribed indigenous people of Biafra and its armed wing, the Eastern Security Network, sustaining clearance and anti-criminality operations across Abia, Anambra, Cross River, Ebonyi, Enugu, and Imo states. During the period, troops arrested a total of 91 suspects and rescued 14 kidnapped victims, recovering arms and ammunition and ID materials, while over 80 militants surrendered to troops in January. For the month of March, key highlights include the discovery and safe destruction of 11 IEDs during route clearance along the Eketutu-Uda axis, Orsu local government area of Imo State, between 7th and March of the month, between 7th and 8th of this month. We dismantled 3 illegal refining sites in Egbema West local government area of Imo State on the 11th, with 32 cooking drums and 1 5,000-liter storage tank destroyed. We also neutralized 2 IED specialists and recovery of 3 IEDs and IED making materials at Orsu, Ihetioka on the 14th. Igbo ne mana gam taken up one una afugona video onyame kuloko. Is ohili ne preach since January is now beginning to make sense. Only make sense to some of you because na unofunu zudanga eme as right onwere onye gbasa. O na igwa ihe na eme n'ugwu Hausa ana igbo ana abo ana ato ana agba ọkụ. Mana onwebere onye n'ime ha sị na ndị amị release a statement sị na ha na-eje operation fish them out n'ugwu Hausa. You will never hear it. Ugwu Hausa nwere the highest, one of the highest cantonment barrack 1, 2, 3 n'ugwu Hausa ka ọ dị. You go top 3, top 10, top 5 barracks ya agụ ya from ugwu Hausa gbadataba. Ugwu Hausa nwere ya. From Jaji Cantonment Zaria to Nke Jos, from Nke Jos, ichokwa another place all the way again. Before you go Lagos or barrack. Lagos don't have barracks. Or you go as a barataba. Man, all these things na eme ba funu be honka organize along one sekeje me head to. This is also my call. You go balloon say no na that 100-man march, 1 million march out. Showere Jejeme Abia State. I want mono that as them in support of the 1 million march from Mazi, but I am not in support of Igbo and Abia State. Sit your elbow Zomeya because it will open door and invitation to things. Ijele Bulunki Udani Imo State. Kwe. Aneme na haneme. Everybody now ndị mmadụ ju. The kind of operation ndana eme na Igbo. Or is that kasi na Igbo or kanjo n'ihe na-eme n'ugwu Hausa. Unu jinti unu nole ya, wala anyo unu follow. I've been saying it and I will still repeat it again. Alex Oti wala kage beef with security in Abia State. These people are not happy for what you are doing in Abia State. They are not happy. They will use your own people to sabotage you. How you use the sabotage and will be tied to you, this man or woman you sabotage Alex Oti. They will not only sabotage Alex Oti, they will try his life. Because onye na-eme Alex Oti na-eme to them is doing against the code. So they will have to find a way to remove him into power. Alex Oti, they are not just coming for your state, they are coming for your life. They are coming for your life. Because in aga against the code, in Nigeria. So go and alolo. Mwere bobu ni tunu money simonya ngulo man Alex Oti na alolo. Why are they mentioning Abia State ni actually me? Why are they mentioning Imo State? In Imo State they go to understandable. No mwere hane media de hanga. Man odi go de hanga or ane with the primary target for you people. When last uno no ESN asero. The plan for you people is to say na the ESN kill against it at home. Is it at home maybe go? Then why are you people bent on focusing around that ESN? Bent on focusing on nearby.
Ana Igbo ana-agba ọsọ na ana Igbo anyị ka no peaceful. Mana we are only creating awareness our people to know that na these people ha mechakwa ebe a na ha ya abata ebe a. That is the awareness I need create. Ha mechakwa ebe a na ha ya abata ebe a. Na onwekwa onye ha ya hapụ. Ndị amị a they know ha chọka everywhere na-agbagara aghara ka o si agba ebe ọzọ. They heard that boy onye amị kwuo na interview. I believe lot of you afụghị ya. Salary her before was 51,000 or the 52,000 with other allowances of about to 70. Kenke bụ na uniform ị na-eyi na-arụ ka your salary ngalon. But ihe n'okwu ngwa ya ego. From videos ndị amị mgbe ha na-counter Boko Haram n'ọdị mgbe na-ajụ ke these people were victorious. Also so Chukwu zọrọ ha. Where then is their bulletproof ha na-eyi na-arụ? So that interview begins to open my eyes to light. Okay, now these people jakwa aka ha ego bulletproof ha na-eyi na-arụ. Aya ewego ọlụ, ihe ego uniform, ihe ego boot, ihe ego helmet, ihe ego bulletproof with aka gị. Achọkwa izipụ na-ezipụ achịla ochie egbe ndị amị yuzugoro ndị nwụrụ anwụ ha recover chelechi unu si unu wee jee confront onye ji new modern ammunition onye je nwe ebe na ibu moto 1995 na-achị compete with onye bụ moto 2025 model na speed and functions kiziko yesi work. And Igbo your primary target. To every Eastern governor, all of you should have to first of all be very, very careful. Because all the car oburu na egboro mmadụ imago egbu hobo onara adi unu mma. Una pụtago bịa yonde mmadụ si ha ndị Igbo ya ka ije na military aya ajụ. Or was it by force? Because I'm beginning to see that a time will come when you are on air, see but we have by fire by force. Oburu no by force, jide na kai no lo nwanyị. Unu wasi unu the born to rule. Unu the born to rule, unu adukwe born to serve. Enwero ndị emeli ya iche, as long as unu emepego unu si na unu were born to rule, unu were born to rule, bolokwa na born to serve. Merolo ndị Igbo ibia gbalo unu odibo. A lot of our Igbo brothers now, when that guy melenta, you see, he had na medigree 2 years. Man, he ended up spending 4 years and 9 months. 4 years and 9 months course on our spend. So no me video say okay, bu no say ndị mmadụ batawa ame ndị rich men kpọtakwa ụmụ ha ka ha bịa register na Nigeria ame iserve Nigeria ọkọlọ ndị rich men children akọ. I felt disappointed mbọsị nọ na one big man in Nigeria chọrọ m ekpe afa tupu abịa kpọrọ m mana at least ọ bụ na ifuga across that video kwesịrị m onye na-ekwu. Ajụrụ ya na interview ego one bụ 1 liter of fuel na this country. The guy is no maro. A rich man child in this country. Oh guy, how much is a liter of fuel in this country? This boy is no maro. Omaro. But he needs to and that because all Eastern governors should take note. These people are not coming for anything. They are coming to sabotage us. They are coming to create chaos everywhere. Because they are not happy. How many go na lose because of sit at home? Maybe they sit at home. They know how much they are losing. How many go na again sit at home? Because at that point they don't pay workers again. Or put us again sit at home and they reduce the salary. No, but illegal. Do local can na yoko especially Abia State, Ebonyi State, Enugu State, Imo State, Anambra State, Anyasa. Why hana he do operation aja Lagos? Why hana he be anandi Yoruba? Why hana he be anugu mbobo na operation nka na ani buy operation crocodile dance ka ju eche gbagbu Mazi Nnamdi Kanu mba. After that I'm onge bozo eme operation crocodile dance. Nwebere bozo. Why hana he be na Abuja? Oh Boko Haram na achụ ndị mmadụ na Nasarawa. Oh Boko Haram na achụ ndị mmadụ na kwa Nasarawa na Abuja. Ne Nasarawa na Abuja otu aka na odu ahụ. Mana ọbụrụ ihe bịa ebe kale. We are people are ready. We are ready. Man, for this is truth. Unu ya na-ege ntị na this channel. Odokwan.